Otu puku na 77 ndị na-enweghị ọrụ bụ ndị ntorobịa Anambra bụrụgo ndị ahọpụtara ka enye ọzụzụ ka akwado ha n'ihe gbasara ọrụ ugbo, ihe gbasatara ICT nakwazi ịmụ ọrụ aka dị iche iche site n'aka gọọmenti etiti, site n'aka ndị National Directorate of Employment NDE bụ nke na-aga n'iru agba nke abụọ ya na atụmatụ Renewed Hope Employment Initiative. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo pụtara anyị akụkọ. National Directorate of Employment bụ Maazị Silas Agara ka ọ bụ onye nọchite anya ya na ebe ihe mmemme bụ onye ji ọkwa Acting Director nke South East Zonal Office n'ụlọ ọrụ NDE bụ Maazị Chibuzo Okoronkwo nọrọ oge ọ na-ekwupụta na a ga-akụziri ndị ahụ arọpụtara na ya bụ ihe mmemme ọrụ aka dị iche iche ma nyekwazi ha ego ha ga-eji wee malite ọrụ ọbụla ha mụ oge ha ga-amụcha ya bụ ọrụ, ebe o kwuziri na ya bụ amụma nke gọọmenti etiti wepụtara bụ iji wee mee ka ndị mmadụ ndị na-enweghị aka ọrụ na steeti a, ndị na-enweghị ihe a na-alụ na Naịjirịa bụrụ ndị ga-enwe ihe a na-alụ, wulitekwazịa akụnụba nke obodo a bụ Naịjirịa. N'okwu ya, onye ji ọkwa NDE Anambra State Coordinator bụ Pastọ Don Anaba kwutere na ya bụ ihe mmemme bụ nnọọ nke arọpụtara mmadụ 1,087 na steeti a ndị ga-erite elele n'ime ya, ma kpọkuo ndị ahụ arọpụtara ka abụ nnọọ ndị ga-etinye uchu n'ihe a na-akụziri ha n'oge ya bụ ihe ọmụmụ nke ga-emezi ka ha bụ ndị ga-eso na ndị ga-erite elele na ya bụ ihe mmemme ọ ga-achịkọba ya. N'okwu nke ya, onye ji ọkwa chairman nke ya bụ ihe mmemme bụ Chief Ifeanyi Nwora nakwazi onye ji ọkwa Anambra State Controller nke ụlọọrụ Federal Ministry of Labour and Employment bụ Oriakụ Benedict Ọjị Ogbuehi chetara ndị ahụ litere elele na ya bụ ihe mmemme na ọ bụ nnọọ Chineke nna nye ha ya bụ ohere ọma mee ka ha bụ ndị soro na ndị arọpụtara ndị ga-amụ ya bụ aka ọrụ, ebe ha kpọkụziri ha ka ha bụ ndị ga-akwado anya n'ihe ọbụla a na-akụziri ha iji wee mụta ihe ọbụla a ga-akụziri ha. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.